Mbọ a na-agba ibelata aka n'ibu ibu aga n'okporo ụzọ na Anambra steeti. Agency na-ahụ maka njem okporo ụzọ Federal Road Safety Corps ekwuola nkwa nyegara ndị mmadụ na njikere ha dị na mbọ ha na-agba ịkụziri nakwa ịgbaziri ndị ọkwọ ụgbọala na ihe ndị atụrụ anya n'aka ha mgbe ọbụla. Nke a bịara oge enwere ọgbakọ ndị ọrụ nta akụkọ n'Awka n'isi obodo Anambra steeti. Onye ọkwa Sector Commander ọhụrụ Joyce Alexander dịka ọ na-ekwupụta ihe bụ ọkpụrụkpụ okwu na ihe ọrụ onye isi ha ọhụrụ bụ Kọmasha hibere isi na ya bụ ịgbanwe ọnọdụ ndị ọrụ nchekwa njem okporo ụzọ nke gọọmenti etiti, gbakwunyere na ha dị njikere ọkachasị ya onwe ya ịhụ na ọrụ ha pụtara ihe nke ọma na Anambra steeti site n'ịgbanwe ọnọdụ usoro ha ji arụ ọrụ wee nye ndị mmadụ ọzọ na nkụzi ma mekwa ka amata ihe dum ha kwesịrị ịmata iji wee gbochie ihe mberede okporo ụzọ. Eje anọ ọya bụ ije ịnata. Ife a oyibo na-asị mmadụ speed kwana too much, anyị na-arịọ onye ọbụla speed kwana. Ife anwa ị maara ikwesịrị ime n'ụzọ ka ị pụọ ka ị nata n'udo, mee ya ka ị pụọ ka ị nata n'udo. Ife ị maara na mmadụ mee gị n'ụzọ na ọma ndị gị mma, emekwana onye ọzọ. Onye a bụ ife nwa na-ayọ ndị Anambra anyị pụọ n'ụzọ anyị eme ife kwesịrị ka eme. Dịka ọ na-akọwapụtazi uru ndị ọrụ mgbasa ozi bara n'ịgbasa ozi ihe gbasara inwezi nchekwa njem n'okporo ụzọ, ya bụ onye ji ọkwa Sector Commander rịọrọ ndonye ukwu ndị ọrụ nchekwa n'ogo dị iche iche iji wee hụ na ndị mmadụ nwetara nkụzi ma matakwa ihe dum ha kwesịrị ịmata banyere irube isi nye njem okporo ụzọ. Dịka a nọ na ọnwa mba ugbu a, cheta idebe iwu niile na-achị njem okporo ụzọ iji belata ihe mberede okporo ụzọ. Cheta na ọ bụ eme ngwa emeghara ọdachi. Site n'Awka, abụ m Chinyere Fesi Okoye, akụkọ ụwa NTA.